Is woman-to-woman marriage real in Igboland? We are going to find out in this video. That is a woman marrying her fellow woman. This is what we are going to find out from this video because a lot of people are curious to know how it works, including me. Is this possible? How does it work? Where does it happen? In Igboland. So we're going to have a guest. She will explain how woman-to-woman marriage works in Igboland and how important it is, the advantages and disadvantages of woman-to-woman marriage in Igboland. She's going to explain it in Igbo language and which will be translated in English language. So follow along so that you understand how woman-to-woman marriage works in Igboland. That is a woman marrying her fellow woman. Hey guys, this is Onye again. You're welcome back to I Love Igbo channel. Don't forget to support this channel by subscribing to this channel. Like the video, share the video, and of course turn on your bell icon so that you'll always be notified whenever we upload a new video. Don't forget to tell me what you think about this video in the comment section. All right, catch ya. Ilu nwanyị ịlụta nwanyị n'ala Igbo awụnye ọjọọ tupu nwanyị ekwuo okwu ka alụta nwanyị ọzọ. Ọ na-aga awụ n'ezinụlọ ahụ amụrụ ihe niile amụrụ nwanyị. Mgbe ụfọdụ kwa wụkwara na nwoke ahụ anọzi ndụ. Ọ na ha amụta nwa nwoke amụọ nke mbụ nwa abụọ nwa atọ nwa anọ nwa ise ọ bụrụ nwanyị. Ọ na amụọ ise abịa ọ bụrụ na onye ga-eleta ezinụlọ ahụ anya nke nwanyị atụ aro ma ọ bụ na di ya ka dị ndụ sị ka alụta nwanyị ga-anọchi ezinụlọ ha ga-anọkwa leta ihe dị na ezi di maka na ụmụ nwanyị ise niile ahụ amụ ga-alụcha di pụọ obido ma ịchapụ ụzọ onye ọbụla nọ. Mana ọ bụrụ na alụta nwaanyị ahụ mụọ nwa n'isi di ya ga ezinụlọ ahụ ịnọ enwe ike mụta eke mụta afọ mụta orie mụta nkwụ ga-eme ka ezinụlọ ahụ kwụsị ike. Nwaanyị anaghị alụ nwaanyị maka na ọ na-alụtara onwe ya nwaanyị. Mba, ọ na-alụta nwaanyị ka o were nwee ike ka ezinụlọ di ya kwụsị ike. Abịakwa ihu na onwe mgbe a ga-anọ ezinụlọ n'onwe ya nwoke ọbụla nọ ga-akwụrụ ga-achọmụta ga-esi eme ezinụlọ akụ na ụba dị n'ezinụlọ ekwenye ga-eleta ya anya ekwenye ndị ga-eri ya. Ọ bụrụ na alụbata abịa chịta nwaanyị ahụ lụbata ya a ga-agwa ya si ya chọọ nwanne di ya ọ ya chọọ ikwu dị mma nwee ike na-atụwa ya ime. Ya bụ nne m ukwu daalụrụ nne, mana asị m ka m jụọ kedu ihe bụ isi sekpụ ntị kpatarụnụ a ga-eji wee nụbata nwaanyị ọzọ n'ezinụlọ ahụ? Anụbata ya bụ nwaanyị a ga-anụ ya ka esi n'ụzọ omenala esi anụ nwaanyị n'ala Igbo, ya bụ ịkwụ ụgwọ isi nwaanyị? Ajụjụ ị jụrụ dị mma. A ga-alụ ya otu esi alụ nwaanyị. A ga-akwụ ụgwọ isi ya. Nwaanyị ahụ na ndị di ya ga-aga ebe ezinụlọ nwata nwaanyị ahụ akwụ ụgwọ isi ya, ṅụọ mmanya. Ezikwa nne na nna ya na-alụ ya alụ na anọkata kpọrọ ya kpọkata. Ọzọ dị ka ibie nne m ukwu, biko ka ịgwa ndị na-ege anyị ntị n'ụwa niile ma o nwere uru ma ọ bụ ọghọm dị na alụm nwaanyị n'ala Igbo. Uru dị ya, ọghọm dịkwa ya. Ọghọm dị ya ma ọ bụrụ na nke nwaanyị agakwu ikwu dị mma mụta nwa, mụta eke, mụta orie, mụta afọ.
tankwa uru di ya na ọbụna ọwụ na Chukwu meri ya ebere ya mụta nwoke ụta ha lụbatara ya ọ bụrụzie nke nwoke ahụ ga-eleta ezinụlọ ọ bụrụ ya ga-achịkọta ihe dum ezinụlọ a ga-adịzi chakom ya bụ na ọmụta nwa nwoke ị ga-ahụ na ọ bụrụ ezimechi aha mefu nwa nwoke ahụ bụzi onye ga-elekọtasị ihe niile dị n'ụlọ bụzi na ilekwu anya nwoke n'ala ili obi ga na-atọkwa ya ụtọ na ihe a nwunye ya mere ma ọ bụrụ na ọ nọ ndụ ọ nọkwara ndụ obi ga na-atọkwa ya ụtọ ọ bụrụ na onwe otu ndị ọzọ si bịa were ihe n'ọkwa ya nwa agbụrụ ya ahụkwa ka nọkwa na-eleta ihe niile onwe ya bụ nne m ukwu daalụrụ nne maka ọmalịcha ife ike ọ pụtara anyị n'ụbọchị nke tata ana m asị gị daalụ n'ụzọ pụrụ iche. So this is how it works. Wow. At least we've all known how woman-to-woman marriage works in Igboland. Don't forget to subscribe to this channel, like this video if you enjoy it, and share this video to someone out there who you think may need it. And let's grow this channel together. Bye.